ndụmọdụ anyị abịakwana ka anyị si abịa ịghọtago na asị anụ gbawa ọdị ọsọ anyị gbawa ya aja egbe ịghọtago sịrị m ka m ekene na nke unu na-eme ana m afụ aka ọjọọ nọ ma ndị na-enye m woto na kọmentị nsogbu adị ha abụọ na m onye iwe abụ m onye obi sarịsarị eji na si nọ ile ọma ka o ji aga n'ugwu werekwa n'ile ọma na-aga n'ugwu ịghọtago na ma nchịkwa n'ụlọ ọchịchị nchegbu ozi dị mkpa ka anyị ji wee bịa na nke taa bikos na enwere vidiyo anyị na-afọ ebe alụsi ego na Asaba ọ sị na onye akwụ na-achọ ọlụ na ọ na-achọkwa n'ọlụ biko na ije Canada na Germany na China na amasịkwana ya wee na-asịkwa na alụsi ego na idokwa m n'igo bụ private jet mana na private jet ọ na-alụchabeghị ya na kọmpanị mana ọ bụghị ihe ha ji wee bịa maka tata ha ji wee bi na-ekwu okwu ya maka na ọ sị na ndị ọbụla na-enweghị PVC na ndị inwetabeghị voters card and na-echeghịkwa halụ onye ekwesịrị ịtụ elu ana o jikwa ID agwa anyị na onye ekwesịrị ịtụ mụ na gị ma onye kwesịrị ịtụ na ebe etoghị ihe sie ike karịa ka o si sie ike na ịbịakwa na ọma mmekwara gị Igbo ọma mmekwara gị oke ite na ihe siri ike na ya nwakwu nwere ike ịchọta ya ofu mgbọsị nọ na ọlụsị ego ejego China na ojegokwa Canada ọ na-ejego Germany na ya nwakwu na-achọkwa ụlọ na ihe siri ike na ndị mara a na-aza akwụta ụgwọ n'oke ite mgbanere na vidiyo ka unu ebe o kwuru dokwa na aka na ntị sị ga-eweta na voters card maka ndị na-asị na amamme votu na ala Igbo anyị ṅaṅa na unu na-akọgheli na-akụ ka ndị agbara ọgwụ anwụ n'isi dịnụ nenenụ dị ebe a maka ama m ndị unu nwa bụ ụfọdụ ndị unu bụ ndị otu mkpu ndị anụnwa ekwetabe na ha ekwu ụdị okwu ngwa nenụ vidiyo na ọka unu fụ ebe alụsi ego eze dibịa nwee private jet na-emesi na mgbasi mbọ ike na-asịkwa na ọ chọrọ ije Germany na asịsị nweta voters card tụwa gụọ na nweghị ihe echewere ana obi nna gị ka iji wee nwere olileanya emepe ọnụ iji eri ji na na-akọ ihe na nwesị na nweghị isi na-enye ka unu fụ ọ bụkwa m nwakwu nwoke ka nna agwakwa ma ndị enyi nwoke ma ndị na-abịa achọ ibe ha ga-asị eze obi nyaba jekwanụ were PVC unu jekwanụ ka unu jee were PVC unu kwunu bụrụ ibe na-abịa na Asaba taa Atiku nọkwa na Asaba ọ na-eme campaign so everything was going smoothly mana ibe chọọ ịgwakwa unu jee were PVC unu ka unu were aka unu votuo candidate ga-emeta obodo mma jekwanụ were PVC unu maka emechaa election unu evotu candidate ga-emeta obodo a mma ha onye na-abịa ịgwa m eze obi na ejikwa ha nga mpa gị ụkwụ n'elu na ọ bụ na m eweta ego na ụkwụ mpa gị ga-atọ n'elu si till 2 months ejikwa ha nga nwanne gị nwaanyị aka n'azụ ndị ụlọ ọgwụ sị na ọ bụ na ego abịa na ama ekepụ ya aka ti ihe ọbara enide okwa m ụdị akụkọ ahụ atụchara ya elekshọn onye ọbụla na-abịa na nke m inwe echebekwa na nke m enwe abụ maka mụ bụ eze obi na-achọkwa ọrụ maka inwe ike rịta na nke m agwa gị na eze obi eje ego Germany ma Canada ma ọ nwere ike gwa gị na eze obi eje ego ka ọ jee ọrụ ana m achọkwa ọrụ ọ bụrụ unu vootu olu ezigbo kandideti anyị niile na ọ na Naijiria mana unu vootu olu ajọ kandideti ana m achọkwa ọrụ ji ekwu ka anyị vootu ọrụ ezigbo mmadụ mụ bụ eze obi na-achọkwa ọrụ ọ bụ ibe nchọ ka m gwa unu ngwa na-akwụ unu afụ gị ya maka ndị na-amara ihe a na-agwa unu okwu na ọ bụ ihe niile ka ya na-abalị mbọ ọ bụ ihe niile ka ya pụtara n'okwu na soshal midia ibu unu tiwe mkpu ka atụ elekshọn solukwa ha na-eti na igwe bụ ike nyotago igwe bụ ike ibe gị na-eti mkpu na soshal midia ịpụtakwa isolu ha na-eti ụwa hapụtazịa mmadụ ya enwe mmadụ na-esi mmụọ jee nweta voters card unu atụọ mbọsị ahụ onye ọbụla asịkwara na ama ntụ egbe agbajie dadị nyotago egbe agbajie na ojukwu n'ụlọ ya nwe ọgụ anụgo naba ndị apụtazi kịta ka edete ya bụ Biafra n'akwụkwọ ekwesịrị idete ya n'akwụkwọ bụ ihe niile wute igbo ezogbo ndị be anyị malekene n'ihe jee nweta na voters card ọnụ maka Igbo afụgo m ndị Igbo anaghị agba ọsọ udu mmiri n'oge karịa na mmiri ama unu kịta unu afụgo na na-azịa unu jizie die ndị mmadụ akarịa ma mgbe ahụ asịwazi afọ na-achọghị ịtụ ile ndị Igbo n'ụlọnye na ndị Igbo si nke a enyenye mana mgbe a na-eje mba ahụ abụ ilu efe mkpụrụ mmadụ 5 mmadụ 10 mmadụ 20
unu ama nje unu nọ na-azụ ahịa jigide ahịa m nwa ji eweta nke m ụbọchị mgbe krismas mgbe aka m ji nweta nke m kelekwa m ụnụ onye mara amara ịsụwa n'ikpe ma ha asụ ịsụọ na anụ ọ dị n'ụbọchị ọzọ